Hey, ana manu ka ọ na-ahịọ ogbu ọja were ya gaba ana manu na ntị echiro m ọ nọ na-asị Igbo TV ka ọ na-eme onye si na ọ bụrụ ya o mee gịnị etu a ka ọ dị wee wụsịrị ụbọchị ọ ga-akwa nne ya n'ihe ike ga-eme o were ụzọ ụbọchị ahụ etuto eto ya n'ọnụ ọgụnodo ọ na-agbụrụ aka wee bewe etu a ka ọ dị ọkwa ha si na asụsụ Igbo ga-anwụ asụsụ Igbo enweghị ike ịnwụ ọ ga-adị Ikechi maka richa dị agwụ agwụ etu a ka ọ dị ogbu ọja were ya gaba Igwe Sokoto Rokoto onye ọma na ọsụ etu a ka ọ dị nwayọ